Unu ga-afụgo video nwanne anyị nwoke bụ Ebube Joseph mere one family. Their father bụ chairman ndị Mgbuka. Do you understand me? A sị na abịa na-apịa na 2023. Do you understand me? And up to today afụbelo the man and no sit at home order ka o bail ya nke Monday kịta Soludo na try revive kwa na Anambra State ka ọ bụrụkwa normal daily activities like what he used to be in Anambra State and every other part of ala Igbo anyị. Now mana the man o bail Soludo according to Ifefa na-ekwu wee pụta dadị wee bịa bulie. For me, I watched that video after wee ghọta that na a lot na Ghana long. Do you understand what I'm saying? Soludo bụ gọvanọ anyị emetelie but that na after ka ife ame that family o pay of her visit ozigolo mmadụ and onye kwere ọnụfa hope na a na-eme investigation. This is like something that happened to many other lawmakers and the Labour Party governor candidate then. Do you understand me? Mana ya sometimes I put any put this in na out here. They got to go Soludo emetelie na o pay of that family visit because nyawa bụ onye ndị a na-alụrụ ọrụ and Soludo ama mpụta kịta asị that na ọnụlọ na the man na-apụrụ ya because market ya ga-replace go another person. Do you understand? We should not suppose to go na ọ ga-anụ na o nwere ife mere onye nọ ebe ahụ. Ịghọtago? Mana kwifuru ife a niile na-afịọ kịta na-agbasara Soludo and the sit at home na Anambra State emego mụ na-aga na-abụ because olesi na ị ka na-agụ onwe gị agụ ghọta that na anyị nwa na-eme onwe anyị. Ịghọtago? O nwere ọfụrụ anyị maọbụ ndị nwa na-abịa na-apụ mụ na gị na. You don't understand what I'm saying? Onye Igbo na-apụta Monday kwuchie n'ụzọ ma bụrụ onye Igbo ibi ebubo anyị ime ọfịa na anaghị enforce sit at home. Onye Igbo na-apụta n'ụzọ kwuchie gbara onye Igbo ibi kpuo ihu n'ala na ọ naghị enforce again sit at home. Do you understand? Mana problem anyị nwere na ala Igbo anyị but a lot of us are afraid. We are just sympathizers. Anyị na-atụ egwu anyị eme ekwucha nke a bụ eziokwu one day anyị aja ma ụmụazị a na-eme ife a. Ife na-atụ a lot of us egwu especially Igbo influencers, Igbo content creators ndị a supposedly na-create awareness of truth, ndị a supposedly na-asị mba na ife a na-eme adịrọkwa mma. Ama m ịghọta ife a na-ekwu because you and I ma ndị na-eme this operate anyị ma nọ ndị Igbo anyị na-eme mana kedikwanụ ka anyị ga-esi wepụta nkwuo wee sị na ndị a na-eme ife afa emezini. Ịghọtago? So ọ bụrụ na ị bụ onye Igbo na-ege m ntị wee bụ that na ị ka na-eche echiche na ọ bụrụ na onye Igbo pụta Monday kịta akpagharịa ma ọ bụ ime biznes ya attack ya you need to rethink because m na-agwa gị na aka ga-ebi gị na ana m agwa bi unu before ịtara ya na this final Soludo ịma na unu niile ga-agwale because ya na-agba m na gọọmenti of Soludo amara kampụ unu niile. I'm telling you ihe ga-abalị gị uru isi that n'isi gị bụ isi ekwe ọnwụ put body. Do you understand what I'm saying? Unu niile na-enforce ihe a na-terrorize ya n'Igbo na-eyigharị ndị mmadụ egwu the name of niile na-enforce sit at home na-achụfusi ndị mmadụ na-agbagbu ma ndị unu na-agbagbu dị na onye kwuo unu na-akpọbụ onye asabụ ka m onye dị ka m pụta na sọpọtụ onye na-egbu mmadụ na-egbu onye Igbo ọzọ. Ọ bụrụkwa ọgwụ o lere unu kedu ndị bịa na-apụ that chairman ọ bụrụ onye Igbo batara ebe a bulie because of gịnị sit at home. Onye ọbụla nọ n'ụjọ mana ya na-ebure m Soludo a supposedly Ibrahim onye nwa which is chief security officer of the state mana anyị nwakwa na a na-achị acha ya suppose kwere na-ebido ịgwa nwaanyị eziokwu. Onye ọbụla na-aghọ onwe ya aghọ onye adọji na-agbagharị without telling ourselves the truth. Ọ bụ kwata na ị na-ebugharị egbe na Anambra steeti ji ikwe nwayọọ ya adụduo onwe gị